UGWUMBA. Chineke zitewo ezigbo mmadụ nye Anambra South. Anya bụ Chief Dr. Ebuka Onunkwo, Ugwumba ihe mgbasi bịa n'ogara anyị Abuja. Odozi obodo ị na-eme anyị mma. Chineke zitewo ezigbo mmadụ nye Anambra South. Anya bụ Chief Dr. Ebuka Onunkwo, Ugwumba ihe mgbasi bịa n'ogara anyị Abuja. Odozi obodo ị na-eme anyị mma. Gaa n'iru. Ndị zuru n'akwụkwọ, ndị nyere ọrụ, ndị hichara anya mmiri, ekpere ha so gị aka. Ọgbakọ nwa ogbenye bịa n'ogara anyị Abuja. Odozi obodo ị na-eme anyị mma. Ndị zuru n'akwụkwọ, ndị nyere ọrụ, ndị hichara anya mmiri, ekpere ha so gị aka. Ọgbakọ nwa ogbenye bịa n'ogara anyị Abuja. Odozi obodo ị na-eme anyị mma. Ige ntị na akụkọ nkọsigoro ihe afụ na my life bụ more of a humanitarian life, and ihe na-afụgasị na-eme. Achọrọ m ime more, achọrọ m amplify ihe ahụ ji my personal resources eme. Achọrọ m amplify ya to affect the life, to better the lives of ndị Anambra South Humanitarian Zone. Ebe m ji my personal resources eme ya ọ dị etu a. Imagine ihe m emezi when I will have access to maybe public fund meant for the zone. O gosi na mma eke ka o ruo ndị asị tinye aka, or dividend of democracy. Onwe ihe asị m rụọ ebe m ji ewere na m ego m construct a road without government assistance. Ewere na m ego m rụsie ụlọ, ewere na m ego m go moto ebunyere ndị na-eche nche n'obodo. Eji m ego m eme, ebe m ji ego m eme ọ na-agụkwa m agụọ ka m mee karịa na ifu na ọ bụ na mwebatakwa mfu onwe m na position of authority that I can have access to that. O nyere m aka iji wee lụ mmụọ. Ọ bụghị ụlọ ka anaghị m achọzi ego mmeji lụ ụlọ maọbụ ego mmeji wee mee business. Enwere m address, I have business, enwere m industry na-alụ, enwere m employ many people. Mana ọ bụghị ego mmejizi wee mee business ma ego mmeji ruo ebe mmebi ka m na-achọ. Mana ọ bụ na achọrọ m ime mmụọ for the people. Achọrọ m igosi ndị mmadụ that you can be selfless in service. Ọ bụ na nga Senate, ofu n'ihe ndị mbụ n'obi mma na ọ bụ mgbe m gagharịrị na Anambra South niile, afụ na one of the major challenge anyị na-enwe na Anambra South bụ erosion. Erosion na-emebie na a lot of things, damage na a lot of land na Anambra State. So amakwa na federal government nwere intervention a na-ewepụta ego fund a na-amap out for erosion control. Mma agba mbọ nụọ ọgụ niile anyị anọpụta anwa nke kọntaktị m elu, achọkwa m onye ka m nwere kọntaktị, maka ihe dị n'ụwa bụ kọntaktị. Ebe ka kọntaktị wedere. So mma agba mbọ fụ na nke ebe niile enwere erosion damage na Anambra State, especially Anambra South, na mma agba mbọ ka m fụ na intervention nke anyị n'orugo anyị aka ka e were rụkwa n'ọrụ. Ọ bụkwa ha akpọ ajọs a na-ekwu ya n'ọnụ, mana ọ bụ practically eso jesi ebe anwa enwesịrị ụdị ife a anapụta ego ahụ were fụ na alụ ihe kwesịrị iji alụ. Otu a ka ọ dịkwa na ịbịakwa na Anambra South. Anambra South bụ ọdụ ka center ebe nwere the focus the industries. When you talk of Southeast, Anambra South Humanitarian Zone bụ nyabụ the hub. When you talk of industry, when you talk of heavyweights in terms of business moguls, Anambra South bụ the hub. And being that, mma agba mbọ ka mfụ na na-emove motion bills ya enye aka ka afụ na enwe power, maka you can't run industries effectively without power.
So also n'ihe m bụ n'obi n'osogbu the major challenge ndị Anambra South industries enwere na Anambra South. Then na-enwesịkwa ihe dịka small and medium scale industries intervention etu esikwa nwee ka enwetatụ ha access to fund ya adụ cheap, interest rate ya adụ cheap 1 digit ka o nwee ike maka anyị nwa bụ mostly bụ businessmen bụ onye aka iji apawa mbụ ndị Anambra ọkacha Anambra South addition na-enwesị access to that eme ka ya ka facilitate ya for our people ka enwee ike ka business na-boom and some other things that I will do when I get there.